Happy birthday to you, Chief Ikechukwu Offor, Oga Sky. Anya fulugo bụ ngozi. Anya fulugo bụ ngozi. Anya fulugo. Anya fulugo bụ ngozi. Anya fulugo. Anya fulugo bụ ngozi. September, ọ̀pọ̀pọ̀jẹ́ mùrọ̀dọ́gbù, Ikechukwu. Ọ ga-adịrị gị na mma. Ọgaranya nwere obi ọcha. Isi na Chukwu agọziwo m, aga m agọzi gị. Ụbọchị bịara ụlọ gị, ijire 50,000 efere, isi na nke bụ ọjị. Isi black my son. Ụbọchị ọzọ ị ga-abịa na mụ, ị ga-eji moto wela. Ndị ogologo ka ị na-arịọ n'elu isi. Ọ ga-adịrị gị na mma. Ọ ga-adịrị gị na mma n'Eke. Ọ ga-adịrị gị na mma n'Orie. Ọ ga-adịrị gị na mma afọ na Nkwọ. Anya fulugo, ọgaranya mama. Ọgaranya mama. Ọgaranya na-enyere ogbe ya aka. Ọgaranya mama. Isi ka Chukwu siri gọzie gị na ị ga-agọzi ndị ọzọ. Oga Sky. Ikechukwu. Ọgaranya mama. Ịma na anya fulugo bụ ngozi. Anya fulugo bụ ndụ. Anya fulugo bụ ihe ọma. Ikechukwu. Isi m kelee Fidelia TV. Fidelia TV. Ọkwa gị si m kelee Fidelia Fatima. Fidelia TV. Anya fulugo, isi m kelere gị ya. Nwanyị nwere obiọma, a woman after God's heart. With Fatima, Fidelia TV. Ọ ga-adịrị gị na mma. Anya fulugo si m kelee. Isikwa m kelere gị ndị oyi gị niile. Anya fulugo, olu m na-ekele. Ọgaranya fulugo, taa ụbọchị ọmụmụ gị, 27th of September. Sir, God bless your new age. Many more years.